nọ n'akara nke 3. Kedu etu onye si na ọ bụ Chukwu ga-esi ahapụ onwe ya ka mmadụ kpọgide ya n'elu obe? Chineke nwere ikike ịkwụsị ihe ọbụla nke na-amasịghị ya. Ọ bụ ya bụ onye na-akwado ozi ọbụla. Ọ bụ ya bụ onye nwere ikike isi mmiri ozuzo zoo ma ọ bụ kwụsị. Ọ bụ ya bụ onye nwere ikike ịgwa osimiri ka ọ nọrọ otu ebe, ka ọ zọrọ ụkwụ ije gafee n'elu ya. Kedụzi ka ọ ga-esi ahapụ onwe ya ka anụ ahụ nkịtị jide ya ma mee ka ọ nwụọ? Ọ bụrụ na ọ chọrọ ịbanye n'ili ebe ndị nwụrụ anwụ nọ, gịnị kpatara ọ ga-eji anwụ? Ọ bụ ya bụ ike niile mmadụ nwere. Ihe a bụ ebe ndị nzuzu a bịara dobe anyị ma were iwe nye anyị ozizi a dịka nri. Ha bịara gbaṅaa ụbụrụ anyị niile. Eso m wee daa ada n'ihi na enwere m ụdịrị nkwenye a ọtụtụ afọ nke ndụ m. Ọtụtụ n'ime anyị na-asị na Jizọs bụ God, ma ha amaghị na God bụ chi ndị Germany nke siri ha jide ndị ojii niile gbupịa ya. Ha gakwara n'iru ime otu a wee gbuo ihe dịka nde mmadụ 900. Ma mgbe afọ 400 gasịrị, naanị ihe ndị ojii na-anụzi bụ ebe a bụ be ndị ọcha. Anyị na-eche na ọcha bụ ezigbo ihe. Ọ pụtara ihe ịdị ọcha ma ọ bụ ịma mma n'asụsụ anyị. Dịka anyị na-asụ bịa saa akwa, eze ma ọ bụ efere ka ọ dị ọcha. Ihe a ka anyị na-ekwupụta. N'ime asụsụ anyị ka ha wepụtara ezigbo aha nke ga-eme na o nweghị obi abụọ mmadụ ga-enwe n'ebe ha nọ. Ha wee chesịa ya were sị ka akpọọ ha ọcha. Mgbe ihe ngosipụta nke arụrụ ala ha rụrụ pụtara ụwa niile, ndị ụwa niile matara akụkọ ha, ma anyị amaghị n'ihi na ha etinyeghị ya n'akwụkwọ mmụta nke ha dere nye anyị. Ọtụtụ ndị dịka ndị Hawaii ha nụsoro ọgụ, nakwa ọtụtụ ndị ọzọ bụ ndị kwesịrị ikwupụta arụ ha kpasara ndị ojii, kama ha enweghị ohere ime nke a maka ndị ojii gbasara ụwa niile amaghị akụkọ a. Ha amaghị na ọ bụ ndị mba ọzọ a mụnyere ọkụ na-agba anyị n'ala anyị, nke gụnyere ibuso onwe anyị agha. Anyị bụ ndị ojii na-anụso onwe anyị ọgụ, mana anyị matara na mgbe anyị hụrụ onwe anyị ebe na-abụghị ala anyị, anụ ahụ anyị na mmụọ anyị ga-agwa anyị na onye a bụ nwanne m. Oge ọbụla ndị mba ọzọ batara n'ala anyị, ha na-amata na anyị dị iche n'etu ha dị. N'ime uche ha, ha na-ahụta anyị dịka ndị dị nta n'ebe ha nọ. Ha na-ahụta anyị dịka ndị dị nta karịa nkịta ha. Naanị ihe dịka pasentị 10 n'ọnụọgụgụ ha bụ ndị matara eziokwu a, ndị maara eziokwu maka anyị. Ọtụtụ ndị amatara eziokwu a agaghị achọ ka gị onwe gị mata ya. Ndị ọzọ anyị ga na-ahụ bụ ndị nke arụrụ ala ha kesara, nke bụ nsị. O nweghị ka anyị ga-esi amịpụ ya bụ nsị n'ime anụ ahụ. Maka amaghị ama nke ọtụtụ ndị be anyị bụ n'ihi na ha amaghị ihe ọbụla gbasara ụzọ agwụ abụọ a. Anyị amaghị nke bụ ike ọgba ma ọ bụ nke nwere nsị. Nke ọbụla bụ agwọ n'anya. Ọtụtụ ndị be anyị m hụrụ oge m nọ n'ala nna m hụ agwọ, ha ga-achụba ya ma gbuokwa ya. Ọ kachasị ndị ikom anyị. Ha na-egbochi agwọ ịrụ ọrụ ọ pụtara ịrụ, nke bụ ịhụ na o nweghị ihe na-atagbu ihe anyị kọrọ n'ubi. Ọ pụtaghị ịta gị. O nweghịkwa ihe ọbụla gbasara gị na ya. Agwọ na-agara onwe ya. Gị na ya agaghị enwe mmekọ ma ọ bụrụ na idebe okirikiri gị ọcha. Ma ọ bụghị etu a, oke ọhịa ma ọ bụ ụmụ anụmanụ dịbara aṅaa ga na-abata n'okirikiri gị. Ihe ọ pụtara bụ na ị na-anabata agwọ n'okirikiri gị. Ya mere, ị ga-agbanịsi ike idebe okirikiri gị ọcha. Nyere ndị na-amaghị ndị unyi a, ọ bụ ha bụ agwọ ndị nwere nsị, ma ha na-egosipụta onwe ha dịka eke ọgba. Otu aka ahụ, ịjụ onye ojii ọbụla ka ọ ga-amasị ya agwọ ịta ya, ọ ga-aza gị mba, ọ gaghị amasị ya agwọ ịta ya. Mana ha hapụrụ ụmụaka ha, ha na-ekiri ihe onyonyo emepụtara site n'echiche ya bụ agwọ. Anyị bụ ndị ojii na-ahapụ ụmụ anyị ha agabiga ebe ụlọ ọrụ ma ọ bụ ebe mmụta nke bụ ụlọ ụka, ụlọ akwụkwọ, ama egwuregwu. Anyị edebela
onwe anyị maka nlegha anya nke agbụrụ anyị. Ndị ojii kwesịrị ịghọta ihe dị mkpa gbasara ozi a anyị na-agbasa, n'ihi na ọ bụ ozi dị etu a ka anyị kwesịrị ị na-agbasa. Nke a ga-enye aka ime ka onye ọbụla na-anụ asụsụ anyị nụ ihe ndị a anyị na-ekwupụta n'ime mgbasa ozi a. Chọta anyị ebe niile, n'ihi na anyị na-agba mbọ ikesa ozi a n'ebe mgbasa ozi ọha soshal midia iji nyere ndụ ndị ojii aka iji wee mata ihe anyị kwesịrị ikiri na nke anya anyị ekwesịghị ịhụ. N'ihi na ime amansi jupụtara n'ime ihe ozizi nke ha. Mana ọ bụrụ na ị maghị, ha ahọrịa gị. Anyị na-agba mbọ ka ndị be anyị mata maka asị a ha kesara n'ala anyị, nke bụ ha ijigide anyị dịka odibo ha ruo mgbe ebighị ebi. Anyị ga-emebi ya bụ anwansi nke ha. Anyị ga-akụwa ụdị ọgwụ ahụ. Ndị niile na-ege mgbasa ozi nke Maazị Ihadigo bụ ndị ga-emebi ya bụ anwansi nke ndị unyi a butere n'ala anyị. Dịka ha siri tụọ ya bụ atụmatụ, ọ bụ anyị bụ ndị ojii bụ ndị na-ekwusazi ya bụ ozizi ụgha nke ha karịa ha bụ ndị ziri anyị. Ndị be anyị na-ewerekwa ego ha kpatara iji kwado ndị a. Ọ bụrụ na ha tinye ya bụ ego n'akpa ha, ha kara iji ya mepụta ezigbo ihe. Ndị ojii bụ ndị arafuru nke ukwuu. Alafuru ha dịka ụmụaka. Ụmụaka ahụ wee tolite na-amụpụta ụmụ ọzọ. Etu a ka agbụrụ a si aga. Okenye ahụ bụzi nna anyị ukwu. Ndị anyị na-asị na ha nwere isi awọ, na anyị kwesịrị ịsọpụrụ ha dịka omenala ndị ojii siri dị n'ụwa niile. Ma ọtụtụ ndị isi awọ a bụ ndị izizi ọnya ndị unyi amara. Cheta na ihe a bụ ihe mere 2000 gara aga. Agwọ ndị nwere nsị nọ n'ụwa dịka mmadụ. Ndị bịara merie ụwa. Ihe ha nyere anyị bụ ihe ederede, ihe atụgharịrị atụgharị, ihe ha chọrọ ka anyị mata, nabata ma na-emekwa. Ihe ndị a na-ahịara anyị ahụ iwezuga n'ozizi nke ha bubatara anyị, n'ihi ihe egwu nke ha tinyere n'ime ihe na-adịghị, nke bụ na ọ bụrụ na anyị akwụsị ịga ụka ma ọ bụ kwụsị okpukpe, anyị ga-anwụ gaba ọkụ mmụọ. Onye bụ onye ahụ ahụrụla nwụrụ gaba ọkụ mmụọ? Ebe a ka anyị ga-achịkọta akara nke 3.